Enweghị ihe bụ DNA na omenala Igbo. A sị na nwoke mụọ onwe ya na ọma. Ọ ọwata ọhịa ife si esi bịa na-esesa ngwuru. DNA adịghị n'ezinụlọ. Nwatakịrị kpaa ezigbo agwa, nwoke etinye aka n'obi sị na ọ ya mụ ya. Ebube nwoke mụrụ nwa nwa ya ihe nwunye ya ma ọ jee ikwu nne ya ma ọ nna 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 ya nwụrụ bịara ya ụwa. Onweghị nwoke, ka anyị gwa onwe anyị nke bụ eziokwu, onweghị nwoke ga-anọ n'ụlọ uche ya wee gwabagwu di ya na mbụ, maka mgbe uche gị gwawara gị isi ka ije nyochewe ka eweta ọbara ka a mara ma nwa ọkwa nke gị. Agago m ọma eke wee hụ na onye nwụrụ anwụ na a na-aga ịlụta gị nwaanyị. Ndị be anyị sị na ọ na nwatakịrị na-eme ọfụma, amụta ezigbo nwa, sị na ọ dị ka anyị na-adị. Amụta nke ọjọọ, asị oshi ibebe nne ya. Nwa shi ibebe nne ya nwere ike amaghị onye mụrụ. A sị na onye kee ibe na nkụ onye bi ya mebe ya. Onye nyowe ọvụ, ọvụ enyowe ya. Onye nyowe ntụntụ, ntụntụ atụkpọ ya anya. Maka buru n'obi na nwoke ọbụla nwunye ya na-agba n'ezi ejikwe ndụ ya n'aka. Akwa ịbata, ọ ga-esinye gị nri, iji ịwụ ahụ, ọ gbanyere gị mmiri ị ga-eji awụ ahụ. Ime obi, obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu.